papa m yọrọ mama m si ya biko ya nyeli ya aka ka a kwụsị ịchụ nwaanyị ma ọ bụrụ na ọ nụbịa ya. Mama m wee kwelụ wee nụba papa m. According to mama m, o jili maka ya na ọ tụrụ ime ọsịsọ, mana ife o melụ bụ na ọ gwara papa m si ya na mgbe ọbụla ọ chọrọ ibongi na ya ga na-enye ya. O wee na-enye ibongi front and back. Still papa m bidokwe na-achụ nwaanyị, chụgide nwaanyị. Mama m wee sị ya na ọ bụrụ na ị mere insist na ị ga na-achụ nwaanyị na nsogbu adịrọ, kama gị akpọkwana ha bata n'ụlọ. Papa ya wee kwelu, ya pịa mami ya dị ime. Ka mami ya dị ime, still papa ya continue kpọrọ nwaanyị na-abata n'ụlọ. Papa ịghọtago na. So ka a na-ekwu, mami ya according to mami ya mami ya si na mgbe afọ na ya na-etinye akwụkwọ obodo oyibo before lenya wee nụba papa ya, na-echesi ọ bụ na ọ pụta ka jebe obodo oyibo. Papa ịghọtago. Si ọkwana ya si ihe a na-aga, mami ya bido ibelu papa ya akwa, si ya na ya gwara ya si ya na ya kwete na ya ga-anụgo regardless na ị gwara ya na ị na-achụ nwaanyị na ịchọ ka ya nyere gị aka nye kwelụ, mana ihe a gwa gị bụ ga edune ha bata n'ụlọ, ịma kontinu duru ha na-abata n'ụlọ na ya mụrụ ife a ga-eme mana ọ bụrụ na ị kontinu etu na ya ma ji nwukwu ya na o nwezi ka ọdụ nke ị na-ese nwaanyị ọzọ ibongi n'isi na guest room na o nwee ka ọdụ. Ọkwasịa papa ya still papa ya dukwelu nwaanyị na-abata n'ụlọ. Okay si anọgide one day mami ya wee baa papa ka ya ngwongwo ya ka ọ na. Papa ya wee yọbịa si anya biko na o nwere ife a chọrọ ịgya na the only thing o nwere ike imerie kịta anya kwelu ka ya nwee enyi nwaanyị na-abụ wee join ya duto na ya nwee haili ya biko. Mami ya si ya ọsi na ọnya kwelu ka ya nwee enyi nwaanyị na-abụ ya ga-edu na-abata ka ọ malụ ndị afọ malụ nọ ha bịara na ha agbagoro ihe ha bịara ka ọ ghara ị na-achụzi ha. Unu afụnugokwa ihe nwoke ga-ayọ nwunye ya ma gị na-eme expect ka o kwelu. Nyasị ya mba ọ na-ayụ ya, nyasị ya mba ọ na-ayụ ya, yọkata anya gbazi anya nkịtị. Ọsị m nne ka a na-akọ ihe anụnwa akwụkwọ obodo oyibo mami ya pụta, ka akwụkwọ obodo oyibo mami ya pụtara na ọ gwarakwa papi ya andị mgbe afọ na ọdụgo ime n'ime ya elugokwa 7 months. Ọ gbazia papi ya nkịtị kwadobe obodo oyibo, papi ya na-apagharị nwaanyị ache na okwegoro. Nwaanyị a wee kwadosi obodo oyibo kolo akpa ya bulu afọ ime na UK. Mami ya wee mụọ ya wee tobe. Ịmagonu damụ n'obodo oyibo na mami ya na-asụkwalụ ha Igbo ịghọta kịta. Si pịa na 16 years ya atụrụ ime mkpuke. Ya atụrụ ime mkpuke. Ya wee bubi ebusi enyi m onye ọbụla nwa nwoke. Ya wee kontinu kwegụba akwụkwọ mami ya na-enete nwa anyị magolofa na-ekezi eke, onye na-alụ mọni, onye a na-alụ ihe a ya na-agụkwa akwụkwọ wee gụgide gụsịa. O wee luo 1 year mami ya wee sị akafa na ụlọ na fa na-alụ ụlọ na-echighata so o wee luo kafa na lolu nke afọ maka na mami ya na-akpọzi ya na-ana be mama nyanwa nya n'ikwu nne na ndị afọ ka abalụ ya ji wee melụ family. Ya wee jụba ha sị ha na ya chọọ ime onye bụ nna ya. Ya ịmago na ụmụaka ndị ọzọ ma ụmụ nwanne ya ma nke nwa. So ha wee sị ya na ha maara onye bụ nna gị kama na ị ga-agwa mama gị. Ndị ya amagolu ya agwa mami ya na mami ya ama nkwe maka na ugboro ole ya reziri ọ bụ na mami ya bachisialie ntị. Ya wee cheketa ife a ga-eme na ya mụrụ. Ya wee je wee kpote pictures papi ya ndị ya wee ludobe akwa ịghọtago. Wee jekwulu ha after 1 week sị ha na mami ya ekwetego wanyị na ya gwara mami ya. Ha wee duru ya wee jebe wee lụọ ya aka be papi ya. Ọ sị na that day ya lutere ọ bụ na papi ya na nwaanyị nọ n'ilu ilo na-esusu ọnụ. Ọ sị ihe a wutie ya atọ na jawalụ na nke mbọsị afọ. Olu ụbọchị ọzọ ya agatakwa n'iru ebe afọ ya jiji isi enye yile ezigbo akwa maka na mgbe afọ na mami akọsigori all distance mgbe ya rezi ya chọrọ ịma onye mami ya papi ya bụ. So ya aga that day olukwe mgbe ọzọ ya agakwa papi ebidokwa chụbụ ya na mgbe ya na-agwa anyị ihe a ya dị 22 years old and then ya amụtago ofu nwa nwoke. Papi ya wee bido chụbụ ya. Ọ sị m nye cheketa ife a ga-eme this man iwe ya wee sị ya na ya ga-ekwalụ ka gị na ya na-agbakwoba. Ịmagodo na ya na-asụchakwunu ma UK everything. Ịmagodo ọfụgonu nwaanyị onye ọcha ọ ga-ebicheri.
kwa na ya bụkwa onye Igbo. Ya wee sị ya na ya chọrọ Ibongi o. Ọ wee kwelụ. So Duto na papi ya na-achụ nwaanyị rinne. Ihe anwụ niile mami ya kwuru. Ọ bụ na papi ya adụbe nwaanyị till that stage. Na ọ ka na-eche njikweli ụmụ nwaanyị from one to another. Oh! Na mgbe ya na-agwa anyị ihe a, na papi ya nọzi osno 49 to 50 years. Wee na-achụ nwatakịrị dị 22 years. Naanị ya na-abụ wee na-abụ. Ọ nọgidesi ya na ya ga-anụ ya. N'ọkwụkwọ ha na-akwụ na ya na-ekwe ka olu ya eso maka na ya maara na papi ya yọta na anya bịa nọgide nọzi anya sị ya na ya chọrọ Ibongi until ọ dị serious na ọ ya engage. Ihe a ka a gwara ya. Ọ sị m mana papi ya kwetara na ya engage just ka o wee see nye Ibongi. O wee lụọ ụbọchị afọ wee nye ya ring. Ya wee sị oke na-ekwegoro na ị ga-abịa ka ịfụ ndị be ha. Ya na papi ya wee soro wee lụọ be mami ya na-abata n'ọnụ ụzọ papi ya kwụrụ kwezi abata. Gwụla ebe afọ okwerozi abata. Wee sị ya na ya maala ebe bi ha nọ. Ya wee sị ya kedu ebe ọ n'ebe a bụ be mami ya ka ihe o meene. Ka na ya na-agbọkwụzi na-agbagha ọya abata ọyara abata na mami ya isi n'ime ụlọ pụta wee fị ya. Mami ya wee tie wee sị agba makwa onye na ya na-abọ wee ha. Ya sị ya yes na-enyi nwoke. Mami ya dana na pass out. Ewe mami ya nnekwu wee gbapụtabaza ndị mmadụ gbapụtabaza wee gbabi ya mmiri. Ọ sị m na ya just chọọ nnọọ disgrace papi ya maka na ihe ọ na-emekarị. Ya weta ọnọ wee sị papi ya na onye anwa bụ nwa afọ nwunye gị bụ n'afọ wee pụọ. Na onye anwa ka ị na-achụ. Ya weta ọnọ wee sị mami ya na since ụwa ka a na-ayọ gosi gị zụkọ m onye bụ nna m. Asụmi nkịta na ya gwara ndị be ha wee zuke onye bụ nna. Na this man karị ise Ibongi. See ya bụ nwa ya Ibongi. N'ihe a ji wee mee ihe a nwoke agosi unu the implication of ihe unu na-ezuzugoro. Ọ sị papi ya ike anụrụ nwaanyị alụọ tata ị na-akwụgharị wee na-achụ nwatakịrị chọọ ka irigolu nwa gị ifela ada eme gị. Ọ sị m nne ya papi ya setu nọla na nkịtị kwedo aka n'isi. Mami ya binyite ga akwara ya mmiri kwedo aka n'isi wee rigolu papi ya wee kwabịa si ofugo ihe ahụ ya na-ekwu na ihe a bụzi witness na ihe e kwuru na o mere. Ọ sị m ike kwụrụ ọtọ gụ papi ya. Papi ya wee kunye na nke mbọsị afọ maka na mami ya kwagidere eyi o wee na. Ụna ama ihe papi ya mee. Papi ya wee mesịa wee kpọọ ya na fonu wee sị ya na onwe ife a chọrọ ịgwa ya. Ife ahụ ọ chọrọ ịgwa ya bụ ka a lụrụ. O wee sị ya na achọ ịtụrụ oli big party ka azụkọ ndị mmadụ maka na o nwere nwa o. Papi ya enwerekwe nwa ọzọ. Papi ya nwere nwa ọzọ. Ya wee sị papi ya na ya kwere na before ya na ya na-aba eme ihe ọbụla na ọ ga-abịa ka ọ yọọ mami ya mgbaghalụ na onye abụ na ya na ya na-aba eme anything. So ọkwana ya papi ya jụkata kwelụ wee bịa wee yọọ mami ya mgbaghalụ yọsịa mami ya. Ọ sị bụ nna ọkwana ya ka papi ya yọsịala ya biko ya wee jee dupụta nwa nwoke ya mụrụ wee zụkọ papi ya